team. Onya aloe kita. You might find myself. No more going vigilante over there. Vigilante. Man, even vigilante. Or before I see no more going vigilante. There, we are to go look for us or where. I went I go now. What I go more. What is saying I'm album lawyer. Give vigilante for lawyer. Man, never go work on cable. No, why not? Open if I feel you cannot. Yeah, physical, yeah, physical is now. But they are not boning. Hey, bia, boga. Hey, oputa. Hey, agora aqui é leca. E eu tô aqui a leca. Go vou isso, OK? Não na cobro mulher, eu tô sabendo que asmo no coloca. Que se ela? Sabe. O que agora? Agora né puxou que. Não puxou fica 100 cani. Olha, uma tan cani nana. Cani nana agora com anime. Osna rich metoto. Nketi la anu n'ime na nketi la azu kancho motegoro nkeji eji ko wa ya mbo ili sigo di fa gele le go ke wala ko wala ne ko mu ofu si ana wat ne ko mu ofu ko anya bia ke company mu ifa mala company na company na bana mo una na ebu pare anwayo Why? Ne mo do million. O ja pade mo dede mo ta lo yan million no. Ona be mbe ma. Ko se so. Ne ko ya. Yo te do. Dida ka bi ko. Aba ke zina ayi liju apo ni jana ka. Ayi liju apo woni pa. It's not block anglo. Mba gara pe ko da kene nyan. Odogu. Imana go bere ngoku sisa. Amamone kugo. Imukwana wonna woka boy sindi vigilante no boda. Maro kwa mu. Yamaro. Imagozile kita. Okuta no ta simple. Onya kita bo barista kovu. Barista kovu. Ako Miriana. Okay, if you room. O masere. O basila chikowalia. Ozulo nwe. Iya agabazina. Ifono ndi sikile slafia. Iya agaba echinina. Ni femen ni yaga echinina. Yiga feteba. Juasa. O basina chi. Ngo tugeba. Negenti. Eba, o ga ya kitara abu nyabo yisi. Tira ni fen neku. Putara ni jon mmali kana na Boston D. O yisi ndi vigilante oboda. Na barista nyabo highest barista. Ema konemba idina. Yema konemba no oboda. Emoko ife mwadi mewuri. O makana jono ma yagbago. Ana me gom na. Oya barista, ime ko nya akija ijailia nga. Barista, onwanye kwam. Osi egbode no nyebo state kam. Akana. Tuori ono na mamne na. Ema ni bara Tima kwam. Negenti. Okay, bye. Glen. Problem atare. Legend. Mulage. If this man ongo kwa level. If all lawyer. Lift me. All lawyer ton penny. Oh, take the pen. Okay, the pen nyanya pen. Mulage wo ko problem like. Okay, next tomorrow you be onye pen. Agwanya se na nwane shi ibia. Obia iniego. Nya kwa na nisugide gom ni fa yeso. Mba, understand di. Oye nyege ego. Mba yene. Imaro na une. Hey, nna ina agbokwe egwu. Awuni nene ke da ino leba na agbo egwu. Ina agbokwe egwu. Ina am egwu. Ke afa gị? Abam Jeku. Jeku. Ife anyị ji bịa bụ na ọya anyị nwoke. Ife si na chi. Ọ na-eme birthday. Na 1st of June. Na ife si na chi ogbu ugwu. Ọ na-eme birthday. Ife nwa chọrọ ka ime live na achọrọ.
akpalu akpako ka mali ba ina me kere ba ina agonya kokuzela anyị maka no ai kpole ejebe o kwada ko sele go ni no na ya nkuzi kwa kuzila anyị ai chọ ka ikuzila ya ka anyị malụ na agba egwu a si agba egwu ka na hey okuta ị gara agbakọ egwu we even na Yoruba ka ndo to nwunye bekwa mkula ndị na m na like ndị na mbona ekuzi okwu o si na okula nli bịagoro ka ngwa gị wali anyị na okuta chegoro ka mụ na ya akpali kọwali ya n'ife si na tabro na ya ife si na china mebe de na-ege ntị o ji play na agbata isi ọ ya na ebe ahụ ya na ife nna akwa gị na ba anwụlọ ọkụ one of anam ọ ya na ebe ahụ ụmụ ife ndị ya basi ebe a kalele ọ bụrụ ozi ife ife nchọ ka ngwa gị na-akụzikwala anyị egwu a gba mbọ na nke ya akụzili m ya ka nke ya akụzili ọkụmụka okuta agwago m ndị ya basi ebe a esi na kpọsikwala afọ mmadụ niile agwasịkwala m ndị ya bịa ebe a na ichetekwala ala atụ Igbo na Uganda elofu ndị ya bịa ebe a kalele p-money ọ ya anọ di ya ọ mara ya na silent money building material building material oh ya na ebe a ndị n'okwu mara ka na-akpọsịrị gị ebe a ọ bụrụ okwu ndị ọ bụrụ problem na-ege ntị Ifeco Nigeria Limited odogwu na India oh ya na mere ka mụ na Okwute jee India oh ya na ebe a mmadụ maka oji waya anyị fụrụ ọ ga-ejele Sri Lanka anyị si India gaa Sri Lanka nya bụ ọkpọlụ Sri Lanka oji waya so ego ole ka anyị enye gị ego ole bụ problem anyị abanye gị mu advance amamazale gị anyị na-ekuzi ma ọ bụrụ mba ịkụzisiela anyị ọ bụ na anyị bata ego ọ bụ na anyị nwetara anyị enyekwa gị chie nke gị ndị a kpọsara afọ atụrụ ọgụ ụjọ mana anyị advance ahụ bugodo ya bụ maka ọ nwere chairman ọ na-akụziri m ịwanụ so nkụziwelu na ọ ya ajụ maka advance so onye egoro m advance bụ advance o nwere advance iji pegoro maka akpa ya onwe ka na rapụ ya ka je klibe ndị anyị na-eche anyị lụsi ebe na ife si na chi menwere ibe nke ọ bụ na anyị gbalịa anụrụkwa anyị na-achọta agwụla onye mba arapụ onye karapịa nwoke anyị ọ dịgo mma anyị na-aga akpasigo anyị achọzi ịmụ egwu ị ka na amụ nwere kwife nna m gbara egwu nna bụ gbapala onwe ya egwu ị kalịra pụ onye onwere mbe onwere mụ na ya na-abụ egwu ka efe gị na-abụ egwu nna agba na ndị ahụ ọsị na akpasago ya egwu ịma ife ị na-eme ihe ejọchọ ife ya ịmụkwa ọ bụ na anyị soro onye ese ife onye akara ime anyị mana ochukwu zọrọ mụ na gara abụ okwute mara bịa nke ọ butere ukwu a anyị na-amụ egwu